Mara kwa ihe na-abịa n'ọwa mmekọrịta ọha na eze eme. Marakwa eserese na-etinye n'ọwa mmekọrịta ọha na eze. Ụfọdụ taa na-abịa ile eserese ha tinyere n'ọwa mmekọrịta ọha na eze ọ bụrụ oyi akwa gba ọtọ. Ụfọdụ ụmụ okorobịa adịghị aṅa n'anya. Mana enwe otu ihe m chọrọ igbu unu chetakwa na ọwa mmekọrịta ọha na eze adịghị echefu. Oyibo ga-asị gị social media we never forget. Ị nwere ike ga-esi ka ị gaa wepụ ya dokwa gị anya na enwe ndị werele ya tinye n'ekwentị. Oyibo ga-asị gị some already have it in their device. Ọ ga-abụzi olu echi enwere ka isi lụọ di maọbụ lụọ nwunye mụta nwa ga-emecha bịa nweta ekwentị mepe nke nwa kpọrọ Facebook maọbụ Instagram, TikTok. Enwe nke ndị gụrụ akwụkwọ na-ejizi ugbu a gbasị na ọ bụ LinkedIn. Ọ bịa mepee ya na-asa ya n'otu ofu ụbọchị ya asata gị ịbụ mama ya. Ihe mgbe ọ ga-ajụ onwe ya bụ ọ bụ mama m dịka onye ara, ọ bụkwara nnọọ gị nwa bụ nwoke ka ọ jụwazi onwe ya ọ papa m dịka onye eri. Were okwu a ma ihe sọrọ gị pụtawa n'ezi mama dị na-echu.